mana ijikwa gosipụta otu obi dị m maka mmasị m nwere ịkwalitezi asụsụ Igbo, aga m eji okwu mmepe nke m kpọrọ Mbọrịma, ekele na ọjịja Chukwu n'oge m nyere nkụzi Odenigbo n'afọ 2000. Aga m eji ya were kelee Chukwu, kelee ndị Igbo niile. Biko soro m na mmụọ ka m na-eme mbọrị iji kelee jaa Chineke mma. Adịadị dịgide, abụ bụgide, adị mbụ na mbụ, ọnọ mbụ na mbụ, biko nara ekele. Anyanwụ anwụ, ọnọ chichichi, ọnọ checheche, biko nara otito. Chiji aka ya dịrị onwe ya, chiji ike ya dịrị onwe ya, isi ndụ na ụsụ ndụ, uju ndụ na ike ndụ, mma dere gị, mma dere gị. Ume na-ekuru onwe ya, ume na-ekupụta onwe ya, oche ọ dịrị ọka ome. Ncheta obi ụtọ ụbọchị okike, ikewele, ikewala, ikechala, ikezuola, igwe na kpakpando, osimiri na azụ, ala, ahịhịa na anụmanụ. Chukwu ji ike niile nara ekele. Ịhaziwele, ịhazikwuola, ịhazichala. Anyanwụ na ọnwa, ụtụtụ na ehihie, anyasị na abalị, ụbọchị na izu, hịa amamihe na onwe ya, ugwu na nsọpụrụ. Ịchọwala okike mma, ịchọwala ụwa mma, ịkpụwala mmadụ na ọdịdị gị na oyiyi gị. Nwoke mma gị, nwanyị mma gị, mma ndụ, mma mmadụ. Chukwu mma, ekele o. Ịgọziwela, ịgọziela, ịgọzichala. Mụwanụ, mụbawanụ, torunụ, kurunụ, zụọnụ, rienụ, mụọnụ, haziwenụ. Ma osubirile, ekweghị, alụwala ha, egbuwela ewe, igbowela ọgụ. Bikonu, onye biri, ndụ mmiri, ndụ azụ, onye egbula, onye achọla, onye anwụrụ, onye efula. Chukwu obiọma, biko diwe ụmụ mmadụ. Chukwu abịa amara, ịbịala n'onwe gị, were ahụ, were ọnọdụ, uju nwa, uju mmadụ, bute mma, butuo njọ, bute aṅụrị, bufuo uru. Obi alụ ụwa, obi alụ Igbo. Ụwa nọ n'aṅụrị, Igbo nọ n'aṅụrị. Chineke ọrọrọ mma, imeela o. Abụ ekele dịzi m n'ọnụ m. Ekele dịrị Chineke, ekele dịrị nwa ya, ekele dịrị mmụọ nsọ, onye na-eme mma.